onye bụ ọmọwụ na asaa nke 13 wee sị ngeme anya ma sị na ekweghị m na Chineke wee nọrọ hụ ịdị mma ya n'ụbọchị taa. Ana m aṅụrị taa n'ihi na etigbugo m asịrị merie ọnwụnwa wee kata ama Chineke dị n'ime ọtụtụ mmadụ taa. Ekene dịrị Jizọs Kraịst onye ndụmọdụ, n'ihi na ụfọdụ emeghewe ọnụ kwuo okwu ka ha elu, kọọ akụkọ bụ ha ọgbọ, ma chakwa ibe onwere onye mere ha ọkaikpe na-ajụghị uche Chineke n'ihi amaghị Chineke. Nna gbaghara ha. Ndị ọnọbe ha nọrọ be mmadụ, onye nwee ego ịkọ ihe o ji nwee ego, ọ dị ogbenye ikwuo ihe kpatara ya, ma nwaanyị amụtabeghị nwa unu akọ ihe kpatara ya, kwuo onye o si n'aka, ghọọ Chineke. Ndị achọghị iji anya hụ udo n'ezinụlọ mmadụ ibe ha, ndị na-agba mbọ ịtọsa ihe Chukwu kekọtara, ndị ntisa. Akpọrọ m omume unu asị, ma chetakwanụ na ọnụ na-ekwu ife sọlị ya ofu mbọsị ọkwa ife asọlị ya. Ma dịka nwanna Pọl gwara ndị Filipia na ndị Filipai isi 4 nke 11, ọ bụghị na ana m ekwu okwu banyere nka na ọnwụnwa nke mgbe onwe m gabigara, n'ihi na amatara m na ọnọdụ ọbụla m nọ Chineke na-echeta m, n'ihi na ezi ihe niile bụ mkpa m na-emetụ ya n'obi. Kama ka unu wee soro m mụta ihe, mụta inwe ntasi obi nke ogologo ya, wee soro m ya isi n'ime mkpagbu unu niile, ebe anyị matara na mkpagbu na-alụta ntasi obi, ntasi obi ahụ na-alụtakwa ọnwụnwa, ọnwụnwa ahụ na-alụtakwa olileanya. Ndị Rom isi 5 nke 3. Ana m aṅụrị ọṅụ taa n'ihi na emeriwo m n'agha, agha nke amụghị nwa, agha nke ebubo ụgha dị iche iche. Emeriwo m nsogbu na ọnwụnwa nke ajọ mmadụ tinyere n'ime. Onye isi agha m bụ Jizọs Kraịst, ọkpara Chineke. Nọbat dike kelee Chineke. Prọ Isaac Nwaokolo, Gọdị Emenarị, keleenụ Chineke. Ụmụnnya keleenụ. Ọ bụ na Jehova nọnyere anyị, onye pụrụ imegide anyị?